ekele bịa n'iru gị ezi Chineke na-adị ndụ. Anyị na-ekele gị ekele n'ihi ịbụ eze. Anyị na-ekele gị onye kpọkọtara anyị na mgbe ụtụtụ a ife gị ofufe. Anyị na-ayọ nnọnye gị n'ebe ọ pụrụ iche. Bịa mere onwe gị aha ezi Chineke n'ime ndụ anyị ọbụna dị n'ime ofufe nra. Na anyị ga-ahụ ihe anyị ga-eji si na ịdị mma. Ngọzi gị ga-abụ oke anyị. Ị ga-ekpughere anyị onwe gị ka anyị ghọta otu o si kwesị. Ọbụna dị n'ikpeazụ anyị ga-abịa na mmazụ nke eziokwu. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị ga-aga n'iru n'ime ofufe nra mgbe anyị ga-abụ abụ 157. Abụ 157. Anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nrọ anyị site n'ile anya n'akwụkwọ liturgy chọọchị nke Nigeria. Biko, wulite the white liturgy book. The English is on the right-hand side and the Igbo is on the left-hand side. We are beginning from page 4. Page 4A. Ile anya ị ga-ahụ ebe edere ma ọ bụ na Advent. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị. Obi ebere Chineke na anyị ebi. Biko lee anya na peji 5 ọ bụ mpịaji nke 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Onye mara ọchịchọ niile. Onye na-ezi
Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke kachasị elu, udo dịkwara ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-etozu gị ekele. Onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ihe mkpụrụ ya nke ụwa, mere anyị ebere, ịnanọ n'aka anyị nke nna, na n'ekpere anyị, n'ihi na anyị bụ onye nsọ ahụ, na ndị bụ onye kasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ, n'otuto nke Chineke nwere. Amen. Biko lee anya na peji 8 maọbụ mpịaji nke 8, nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke a. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na mpịaja nke 10 ma peji 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ wee gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emeghị n'ime echiche na okwu na omume, site n'aka anyị, adịghị ike anyị ejighị onye si n'ime onye Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere anyị ebere, ka ọ gbaghara anyị ma zọpụtakwa anyị na mmehie niile, ka onye anyị ike, gbakwa anyị ume n'ezi ihe niile, ka o weta anyị na ndụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ekpere Chineke. Sọnde nke 3 n'ime Advent, Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ n'ime mpempe akwụkwọ ebiri ebi. Onye nwe anyị Jizọs Kraịst, onye zigara onye ozi gị na ọbịbịa mbụ gị, ka o mezie ụzọ gị n'iru gị, kwee ka ndị na-ejere gị ozi na ndị na-achị ezinụlọ n'ihe omimi gị wee si otu a mezie, dozikwa ụzọ gị site n'ime ka obi ndị na-anụghị okwu chegharịa, nwee amamihe nke ndị ezi omume, ka ọ ga-abụ na ọbịbịa gị nke abụọ ikpe ụwa ikpe, ka e wee hụ anyị ndị a na-amaara nke ọma n'iru gị, onye soro nna na mmụọ nsọ dị ndụ na-abụkwa eze, otu Chineke mgbe niile ruo ụwa ebighị ebi. Amen. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ.
Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esite n'akwụkwọ Aịzaya bụ onye amụma, isi nke 35. Aịzaya chapter 35. Aịzaya 35. Obi ga-atọ ọzara na ala kpọrọ nkụ ụtọ, ala ihe na-adịghị ga-etegharịkwa egwu ọṅụ, gbawa okooko ọhịa dịka roz. Ọ ga-agbawa nke ukwuu, tegharịkwa egwu ọṅụ. N'itegharị egwu ọṅụ na n'iti mkpu ọṅụ, nsọpụrụ Lebanon ka a ga-enye ya. Ịma mma nke Kamel na Sharon, ndị a ga-ahụ ebube Jehova, bụ ịma mma nke Chineke anyị. Meenụ aka kụdara akụda ka ha dị ike, gbakwanụ ikpere na-asụ ngọngọ ume. Sienụ ndị obi ha na-eme ngwa, dịnụ ike, unu atụla egwu. Lee Chineke unu, ịbọ ọbọ na-abịa, bụ nkwụghachi nke Chineke. Ya onwe ya ga-abịa zọpụta unu. Mgbe ahụ ka a ga-emeghe anya ndị ìsì, ọ bụkwa ntị nke ndị ntị chiri ka a ga-emeghe. Mgbe ahụ ka onye ngwụrọ ga-amali dịka ele, ire onye ogbi ga-etikwa mkpu ọṅụ, n'ihi na n'ọzara ka mmiri na-agbawapụta, mmiri yikwa n'ala ihe na-adịghị. Miraj ga-aghọkwa ọdọ mmiri, ala mmiri na-adịghị ga-aghọkwa isi iyi jupụtara na mmiri. N'ebe obibi nkịta ọhịa, ebe ha na-amakpu amakpu, ogige nke dịrị amị na papịrọs. Ụzọ atụliri atụli, ọbụna ụzọ ga-adịkwa n'ebe ahụ. Ụzọ nke ịdị nsọ ka a ga-akpọkwa ya. Onye rụrụ arụ agaghị agabiga na ya, ma ụzọ ahụ ga-adịrị ndị ahụ. Onye ọbụla nke na-aga n'ụzọ, ọbụna ndị gbagọrọ agbagọ n'uche ha, ha agaghị akpafu. Ọ dịghị ọdụm ga-adị n'ebe ahụ, ọ dịghịkwa anụ ọhịa nke dị ire ga-arịgo n'elu ya. Agaghị ahụ ya n'ebe ahụ, ma ndị emeworo ka ha nwee onwe ha na-eje ije n'ebe ahụ. Ndị Jehova gbapụtara agbapụta ga-alatakwa, were iti mkpu ọṅụ bata n'ime Zayọn. Ọṅụ ebighị ebi ga-adịkwa n'isi ha, obi ụtọ na ọṅụ ka ha ga-abịarute, iru uju na ize ume ewee gbalaga. Nke a bụ okwu Onyenwe anyị. The Magnificent, under the Wild Liturgy Book, that under the Pimpa Kwebre with the program.
from the letter of James, chapter 5, begin to read from verse 7. Be patient, beloved, until the coming of the Lord. The farmer waits from the precious crop from the earth, being patient with it until it receives the early and the late rains. You also must be patient. Strengthen your hearts, for the coming of the Lord is near. Beloved, do not grumble against one another, so that you may not be judged. See, the judge is standing at the doors as an example of suffering and patience, and beloved, take the prophets who spoke in the name of the Lord, the word of the Lord. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na ịnụ okwuchukwu site n'ịbụ abụ 58, hymn number 58. Gospel is written at the 11th chapter of the Gospel of our Lord Jesus Christ, according to St. Matthew, reading at the 2nd verse. When John heard in prison what Christ was doing, he sent his disciples to ask him, "Are you the one who was to come, or should we expect someone else?" Jesus replied, "Go back and report to John what you hear and see. The blind receive sight, the lame walk, those who have leprosy are cured, the deaf hear, the dead are raised, and the good news is preached to the poor. Blessed is the man who does not fall away on the account of me." As John's disciples were leaving, Jesus began to speak to the crowd about John. "What did you go out into the desert to see? A reed swayed by the wind? If not, what did you go out to see?
A man dressed in fine clothes? No. Those who wear fine clothes are in king's palaces. Then what did you go out to see? A prophet? Yes, I tell you, and more than a prophet. This is one about whom is written, I will send my messenger ahead of you, who will prepare your way before you. I tell you the truth. Among those born of women, there has not risen anyone greater than John the Baptist. Yet he who is least in the kingdom of heaven is greater than he. This is the gospel of Christ. Ọ gaghị ekwe m daa, ebe m dabere n'ọba aka ya, ọ gaghị ekwe m daa, ọ gaghị ekwe m daa, ọ gaghị ekwe m daa, ebe anyị dabere n'ọba aka ya, ọ gaghị ekwe m daa, ọ gaghị ekwe m daa. Ọ gaghị ekwe m daa, ebe anyị dabere n'ọba aka ya, ọ gaghị ekwe m daa. Oh yes. Ebe m dabere n'ọba aka ya, ọ gaghị ekwe m daa, ọ gaghị ekwe anyị daa, ọ gaghị ekwe m daa. Ebe m dabere n'ọba aka ya, ọ gaghị ekwe m daa.
Father, we thank you. Faithful Redeemer, we thank you. The I am that I am, we thank you. The Rose of Sharon, we thank you. The Lion of the tribe of Judah, we thank you. We bless your name, faithful Redeemer. Thank you because we know you are God and you are not a man. You are not a man that should lie, nor the son of man that needs repentance. Whatever you say you will do, that you will surely do. That is why you are called Jehovah. You are the reason for our existence. You are the reason why we are here. You are the reason why we are alive in the land of the living. Because, Father, you said so, Lord, and it has come to pass. We give you all the glory in the name of Jesus. Lord, we are here once again that you may minister to us. Faithful Father, we have come expectant. Father, we have come broken. Father, we have come hungry. Lord, that you may feed us. Lord, we have come weak, that you may strengthen us. Lord, we have come, Lord, in desperate need for more of your grace, that we may not drift away from the path you've set before us. Faithful Father, minister to us, O God, in the language and manner that we will understand. Lord, that none shall leave this sanctuary this day remaining the same. Lord, from this sanctuary this day you shall raise soldiers, vast army, Lord, for this time, that will understand the times, that will redeem the times, for we know the days are evil. Thank you for the reassuring word, Lord, that you are about to give to us. Give us the grace to receive. Give us the grace to return. Give us the grace to practice. Give us the grace to sustain, that when you will come to take the saints home, may none of us be found wanting. Look unto us in your mercy. Lord, forgive our inadequacies. Let Jesus alone be seen and glorified. May the words of my mouth and the meditations of our hearts be ascribed and acceptable unto thee, our rock and our Redeemer. In the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit, and the blessed of the Lord shall say, Amen. You may be seated. Hallelujah. You know, David said, I was glad when they said to me, let us go to the house of the Lord. Amen. Ọ wụrụ anyị ihe ọṅụ ịnọ n'ihu Chineke ọzọ n'ụbọchị taa. Ọkwa eziokwu? Is there anybody here today? Ndụ ede taa wụ maka ịgba mbọ gị. All Saints Igbo Anglican Church. O nwere onye na-ebe a taa ndụ ede taa ọ maka ịgba mbọ gị. Welidela aka gị elu, because anyị chọrọ ka ibenye anyị ncha. Ndị Nigeria say, abeg cut soap give me. Onweghị mmadụ na-anụbe taa na social media. The younger ones will understand. When they say, abeg cut soap give us, or give us the secret. Show us the way, make we follow now. So, any other secret other than what God can do, let us know. Hallelujah. But Jehovah has the final say. Amen. And he is the reason why we are here. Hallelujah. You know, it's a privilege to be in your presence and to stand here today. You know, apart from having the opportunity to serve you, forgive me, we will try. I got Bali. Amen. So, ijitinyere na inota n'ihu unu, na-ekwupụta okwu Chineke, ọ na-enyekwa anyị ohere ịhụ mmadụ niile otu anyị dị. Ọkwa eziokwu? Because I can see every other person here better
than any other person sitting here. Okay? Oti ihu anyị shi amụke. Ime ọka mmanụ ụtụtụ like this, anwụ achabe. Anwụ achabe. Iti foundation ya nọrọ. Gị pịa ka ọsọ ya nọgidesi ike. Ọkwa ịghọtara? Even with the mask, anyị ga-ahụkwa na Jehova na-eme gị mma. Hallelujah. So we see the thing. So etinyekwere tika gidigidi niile anyị na-agba. O shieli ka ọ gbajuole dọrọ. Mana ilekwa anya n'ihu na miro, ile anya n'imiro, gị say, I didn't know he will honor me this way. Oh, I didn't know he will honor me this way. Oh, I didn't know he will honor me this way. Oh, honor me this way. Oh, thank you, Jesus. Hallelujah. Maka na ije onye mgbọrọ ya chili aka sị gị Chineke rị mma o. Onye mgbọrọ na-aga ije o. Ọ ebu eme gịnị? Aga. Gị ije onye isi gị si Chineke rị mma o. At least enwegodị n'ihe ọzọ ma hụ ririe ma dị ndụ mana ihe na-eme n'ụwa. Kwa eziokwu. Ma gị ije onye ogbo. Maka onye ogbo a na-ekwu ụka. Mana ọ hụga ka ị mere like this. Ya chili aka elu, gịnị ka ọ na-eme? Abụ nwaanyị na-abụsị aka ahụ chiliri, ọ na-egosi na Chineke dị mma. Aka ahụ na chiliri, ma na gosiri na Chineke dị mma. Amen. A homeless man should be thankful. You know why? Even though he is homeless, onwukwa opportunity could issue somewhere ya continue. Onwere mgbe mbara jụọ ese masị ndị ara nọ n'ụzọ na-amụ nwa elebe ha na nga antinata. Ọkwa ihe unu na-akpọ ya ndị nọọsụ nọ nga forgive me mbucha ya unu ewere. Elebe ha na-aga ya. We don't know. Bible says even the lilies of the air, the Lord takes care of them. Amen. So I'm trying to remind us, actually, every Christmas, and the Jesus also. Are you hearing me? I also because I'm on here. And also the thief cometh only to steal, to kill, and to destroy. I am here that you may have life and have it to the fullest. And last week I could see to them that believe in his name, to them that receive him, he has given the power to be called children of God. And then we were that identity. Oh, ya meriji dindo na lande dindo n'ụbọchị taa. Enwere ndị mmadụ siri over my dead body bịa nọ ka ede ndụ ka m hụ. Enwere ndị agwara sị aga ha bụ uru. Mana ndị gbaga Mercedes taa biri n'ụlọ $1 million, pịa mansion n'ụlọ nna ha, ndị asọ ga abụ uru. N'ihi na Bible si na a na-esi n'ebe ikpofu ahịhịa mee gịnị bulie ogbu n'elu. The Bible says the earth is his and the fullness thereof. And there is nothing we have that we did not receive. That is the God we've come to worship. And today, by the grace of God, we'll be looking at the theme that says the second coming of Christ. Makodela kembo kwezioku. Ogabia ọzọ. Hallelujah. So, even from where we read our gospel today, n'ebe anyị gụrụ n'akụkụ akwụkwọ nsọ niile taa, ị ga-ahụta na mgbe Jizọs bịara, ebe anyị gụrụ the gospel, Bible si na mgbe ahụ ọ bịara na-eme ihe ịrịba ama dị iche iche ọ na-eme. Ọkwa eziokwu, already anyị ekwuole the very first day mgbe Chidikini nọ before ya alawa Christmas, o kwuru anyị okwu maka preparing for his coming, preparing to meet him. I had another one. I ekwu maka the power in the word, the power in the Son, the power in Jesus.
and anyị na-establish na Jizọs wụ ọkpara Chineke nke Chineke mere gịnị zitere, and the purpose of his coming was to redeem us, to reconcile us. The ministry of Jesus is the ministry of reconciliation, and no one can receive the gospel of Christ and remain the same. Nobody. And after he watachara na Chineke dị, no nwere nkwa Chineke kwere, and nkwa ahụ kwere ga-emezu n'ime nwa ya wu Jesus Christ. And anyị ekwenye na n'eziokwu na amụrụ anyị onye nzọpụta, maka ọ bụrụ na anyị ekwenye hụ na amụrụ Jizọs, mụ na gị agaghị ha n'ebe a n'ụbọchị taa. Ọ bụrụ na anyị ekwenye hụ na amụrụ Jizọs, we will not be struggling to travel home every Christmas. We will not be rejoicing during Christmas. The weather of Christmas, of December, is never the same. Onye ọbụla n'ebe a taa tụrụ n'Afrịka ga-ama na during Christmas o nwere ụgụrụ ọ na-abịa obuteme gị mata na yes, Christmas erumene. O nwere this kind of joy that flows in the air. And ị na-ekute n'ikuku gị na-efili within, there is this peace, like Jesus said, that passes human what? Understanding. Even you yourself cannot explain. It's not ordinary. Anyị ekwenye na nke ahụ. And ọnwụ na anyị kwenyere ya, dịka anyị gụrụ n'akwụkwọ Isaiah, the prophecies from the prophet Isaiah about the coming of Christ. Anyị ahụtago otu o si bịa na mmezu na ọmụmụ nke Kraịst, na ihe niile ha kwuru maka ya, ha niile bịara na gịnị? Na mmezu. And taa anyị asị na onye anyị na-ekwu maka ya, nke bịara na mbụ, onye isi hụ ụzọ, onye ngwọrọ aga ije, onye nwere anwụ ebilie, onye na-enweghị olileanya adịrị ya. Amen. Anyị na-ekwu taa na Jizọs ga-eme gịnị? Ọ ga-abịa ọzọ. Amen. And gịnị ka anyị na-aghọta n'ụbọchị taa? Achọrọ m ka anyị kpọrọkwa uche laa azụ na mgbe a mụrụ Jizọs during his ministry here on earth. The Bible says na akụkụ John ebe ahụ anyị gụrụ our gospel, na mgbe ọ nọ na-eme ihe ịrịba ama ndị ahụ, marakwa na John the Baptist abịala kọwachaa maka onye a na-abịanụ nke anyị kwuru last week, si na ọ pụghị ịtọpụ gịnị? Agbụnwụkwụ ya. Ma mgbe Jizọs bịara, ya wuru na John the Baptist nọ n'ụlọ mkpọrọ. Okwu eziokwu, o mere spet na onye ọ bara na mba mee ihe dị iche iche, gwa ha na ọ dị ike, gwa ha na ọ na-atọpụ, gwa ha na ọ na-enye nwere onwe, gwa ha na ọ hụ Mezaya, gwa ha ihe niile dị otu about him. Even Jesus said it today. Na-ajụ ndị mmadụ si, gịnị mere unu ji chọrọ nwoke a na-aga n'ime ọhịa? Owu maka o dresịrị well. Ị hụrụ taa ndị ụkọchukwu ji ejikọ ọfụma. You get what I'm saying? Ha yiri kasọk, yiri ihe niile. Every season nwere liturgical color. The stole is not the same. The chasuble is not the same. Ha na-ejike nke ọma. Mana mgbe ahụ e nwere ejike eji mara a prophet na ndị ozi Chineke. Onwe ihe dị ka suit na tie. Are we following? So Jesus na-ajụ ha sị, mgbe ahụ unu na-achọ onye a na-aga, unu agagaghị ile njike ya, because unu chọma ndị jikere nke ọma. Unu aga na palace gaa hụ otu prince and princesses ji eme gịnị? Ha ji ejike. Mana o nwere ihe dị mkpa mere unu ji chọrọ nwoke a na-eme gịnị? Na-aga. Ma Bible sị John echeele n'ụlọ mkpọrọ. Onye ọ na-ekwu maka ya, ọ maara ihe ọ pụrụ ime. Ọnụbeti ma ọnụyọ ya edi ndị na-eso ụzọ ya si ha na ha ga-ajụdala na onye a. Marakwa na before John the Baptist aba n'ụlọ mkpọrọ, I know we are students of the Bible. At a point when John the Baptist saw Jesus coming, he said to his disciples, behold the Lamb of God that taketh away the sins of the world. So John the Baptist saw him and confirmed that this was the Messiah that he preached about. If you followed your scripture very well, you can know that even some of his disciples followed Jesus Christ. They left him and followed him. Because John was so clear of what he came to do. And what John came to do was to prepare the way for Jesus and to point people to who? To Jesus. And I tell people, any church you go to, the pastor arrogates the glory to himself,
Oh, I healed the sick last Sunday. If you are not here last Sunday, you missed the law. I performed a lot of miracle. You will receive your own today. Watch his words. Because no man has any power to do that. Are you hearing me? John the Baptist, even with his authority, still pointed people to Jesus. The duty of every minister, every pastor, is to point people to who? To Jesus. And you cannot point people to a man that you know nothing about. Is somebody following? Yes. So John was so sure that this was the Messiah. And now, Ochele, Jesus said, John has said, John, is he who is to come? Or are we to expect another? Imambo bajurudro geju ese. Okwezi okwu mu Chineke. Ikpele ekpere ibu ụlọ ọnụ 40 days. Ya dịka gị bịa na basic bed gị si Chineke ọ bụrụ iwu Chineke, heal him for me, heal her for me. Gị kpecha omeghe otu isi chọọ. Mana Chineke nwere ụzọ o si eme ihe ya. Ọ naghị asọ ngọngọ na gịnị n'ụzọ ya. O si na amara m echiche m na-echere unu echiche nke udo, ọ bụghị nke ndufu, ọ bụkwa nke ịla n'iyi. Are we together? So echiche Chineke abụghị echiche mmadụ, mana otu ihe mmara u Chineke anaghị etinye ndị tụkwasịrị obi na ya n'ọnọdụ ihere. Hallelujah. Ya si gaa n'ụgwa Jọn, gaa gwa na ihe unu ji anya unu ahụ na ndị isi na-ahụ ụzọ. Did you listen when I was reading it? Yes. Ya si na ndị isi na-ahụ ụzọ, ndị ngwọrọ na-aga ije, ndị nwụrụ anwụ na-emekwa gịnị? Si n'ọnwụ na gịnị? Bilie. Because even at the time they didn't believe na onye nwụrụ anwụ nwere ike ibili ọzọ. Remember the time he went to raise Lazarus, right? Even the sisters say, amara m asị na ịnọ ya, our brother agara ime gịnị? Ọ gara enwu. Mana ugbe o mene gịnị? Ọ nwụọ na. So we have given up. Are we together? Jesus has said her, I am the resurrection and what? And the life. Hopukwa mubo mbili n'ọnwụ na ndụ nke ahụ unu na-ele anya. Is somebody for? Yes, if you believe, you will see your brother again. I say, of course we know. On the glorious day when you will come again, when the trumpets shall sound on resurrection day, of course I can hear also. Of course, he quote ihe Job kwuru, sị anya m abụọ ga-ahụ ya, ọ bụkwa ha onye gịnị? Onye ala ọzọ. Jesus asị ha mba. Ugbu a, in your very before, ma ọrụ Zebụlọdaya, ị ga-ahụ nwanne gị ugbu a. Only do what? Believe. Mgbe John go machọra, after how many days, onye nwụrụ anwụ erekashima na ọkpụkpụ na akwara na ihe niile ọ fọlụ na apart. Ndị bekee so dike eme n'ọkwa ya. Jesus agadi a Bible si ya eleli anya akwa akwa. Of course, it's time for heaven to glorify the Son. Ya call on Lazarus. Lazarus, do what? Arise! Remember when we were talking about him last Sunday? Here, this Jesus who put him, he can't get him here. I am the rest of the story. Ya bolie Lazarus ozo, ponye ya umunne ya. Another poor widow nwa ya nwụrụ, kwa eziokwu eburu ya na-aga ili, ya nọ funeral procession. Jesus ahụ ya nwụọ ọmịiko n'ahụ ya. Ya kwụsị ndị ga-aga ili nwatakịrị otu mkpụrụ anya. Ndị Igbo so otu mkpụrụ anya. Kifat ka awudo otu mkpụrụ anya, ke ewe ha abụọ maka enwe nwoke ọzọ nwee nwaanyị, ọ wụ otu ke. Ewido, o kwesịrị di ya nwụọ n'ọkwa eziokwu. Of course, eli eke ha. Ụwa gwụla. Ma Bible si Jesus had compassion on her. Ya kwụsị. Ya olite nwa ya nwụrụ anwụ. Ya si give him back to her. Hallelujah. Ya si gaa n'ụgwa Jọn na ndị nwụrụ anwụ na-eme gịnị? Na-adị ndụ. Hallelujah. Ma ya agakwa n'ihu ya si, of all men born of a woman, none is greater than who? John the Baptist. Of course, his time was over. Ọnọdụ ihe dịrị ya ịrụ. Ọkwa eziokwu? And o mere his assignment very well. And at that point,
ọ bụrụ na ọ wụ ihe nọ na Jizọs ese mgbapụta maka orube, ọ gara ịkpọpụta ya, ọkwa eziokwu. But what are we saying? Jizọs mere ihe niile ndị a n'oge a, ma ya na-agwa anyị na n'ụbọchị taa na ọ na-abịa ọzọ. Hallelujah. And gịnị ka ọ na-abịa ime? I want you to go with me quickly. We want to keep it today as brief as possible. Go with me to that passage in James chapter 5. James chapter 5 from verse 10. I will take the first from verse 7, sorry. James 5 verse 7. Remember, our theme today says the second coming of Christ. For this to be the second coming, that means ọbịala nke mbụ. Ọkwa eziokwu? So, ọbịbịa ọ na-abịa ka ugbu a, dịka anyị na-eleba anya briefly, ihe anyị ga-aghọtawo, ajụjụ anyị ga-ajụ onwe anyị wụ, Jizọs ọ na-abịa ọzọ n'eziokwu? Ị nwere asịsa nye ajụjụ ahụ? 1. 2. Ele mgbe ọ na-abịa? Ele mgbe ọ na-abịa? Enwere onye nwere the answer? Enwere onye nwere the answer? Ọ ihe ọ na-abịa ime. God bless you, sir. Mana ele mgbe ọ na-abịa ikpe ndị dị ndụ ohu na ndị nwụrụ anwụ? Ọwụ mgbe ole? Enwe onye mana. Hallelujah. Ndị chọọchị anyị ji agụ Baịbụl gbakọrọ n'onwe n'aka. Because also no one knows the hour, nor what? The time. I don't want to waste time explaining the difference between hour and time. Are we together? Because of course they are not the same. So you can't even say, Ogabia, maybe around the season of summer. Because you are not sure, you don't know. You can't even say the time, Ogabia, the hour, Ogabia around 2 p.m. on Sunday. You can't even say that. So you have no clue. You have no idea of the hour nor time the Son of Man will come. Man, what ihe dị mkpa doro anya taa wụ na Jizọs ga-eme gịnị? Ọ ga-abịa ọzọ. Let's quickly go to that passage and then we look at the signs and we look at what is the purpose of his coming, and then what shall be our response. If you look at that James chapter 5 where we read, okay, by going our epistle, James chapter 5 verse 7 says, be patient then, brothers, until the Lord's coming. See how the farmer waits for the land to yield its valuable crop, and how patient he is for the autumn and the spring rains. You too, be patient and stand firm, because the Lord's coming is near. Don't grumble against each other, brothers, or you will be judged. The judge is standing at the door. Last Sunday, see that the ass is already at the root of the tree. Bible now go see that the judge of all flesh is already at the door. Now, Bible say that the coming of the Son of Man is near. Okay, just put your finger there and quickly go with me to John chapter 14. John chapter 14. Please bear with me, we'll be there shortly. John chapter 14, because of time I will read. Do not let your heart, I'm reading from verse 1. Gospel of John chapter 14, verse 1. Do not let your hearts be troubled. Trust in God. Trust also in me. In my Father's house are many rooms. If it were not so, I would have told you. You are looking at me like you are not sure. But please read from your own Bible. Somebody read for us. Please read for us. Yeah, 14, from verse 1, sir. Chapter 14, from verse 1. Let not your heart be troubled. Ye believe in God, believe also in me.
In my Father's house there are many mansions. If it were not so, I would have told you. If it were not so, I would have told you. So that means what? What is the equals to there? This plus this equals to what? The final answer. What is the answer there? That he is coming. Hallelujah. Because is somebody following? So we have established that Jesus is coming. In the other passage, we have also established that the coming is near. Nearer than when we first believed. Yes, brother. I go to prepare a place for you. I go to prepare a place for you. And if I go and prepare a place for you, yes, I will come again. I will come again. And receive you myself. I receive you. That where I am, there you also may be. Thank you. Thank you. Thank you, bro. God bless you. Hallelujah. So now in this passage, these were some of the last words of Jesus to his disciples after they celebrated the birth and they celebrated with him the ministry and all that. Of course, they saw what he went through. And now he was about telling them that he would be leaving soon. And he said to his disciples, in the midst of all this, do not let your heart be what? Troubled. As if he knew that our patient level is so low. As if he knew that our capacity to sustain the pressure may be too low. But he said, do not let your heart be what? Be troubled. Wow! What are the things that we see today that can make our hearts to be troubled? In that James, he said, be patient. Even in the midst of that storm, do what? Be patient. Just make sure you don't quarrel with one another. Imagine a farmer who goes to plant his crop. You see them waiting patiently for the time of harvest. He said, when you are doing this, beloved brethren, be patient. Is somebody following? Yes. The next day, Giga broke the thing. Or anemeota. Ikojinala. Gichere rogo wegene iubi. Yes, otwahu. Onye koro ihe n'ubi na-esha dị patient. Na-eche mgbe ihe ọ kọrọ ga-aka. Ya na-agwa ya ụmụ Chineke. Si dịka anyị na-eche ọbịbịa ya na anyị mee gịnị? I be patient. In the midst of our patience, do not let your heart be what? Troubled. Whether me bia ina hu meji ko na-eto aworila ma ji onwona ma ogepu because he that giveth water, he that giveth seed to the planter, he that giveth food even to the lilies in the air, he is able to take care of you. Do not let your heart be troubled. Ileleza yada give majiji. Somebody say, "Give na corona ga agbo gini ke na don't give certificate." No be America we dey. Because even in America, akraku dey work. Owu kenema ge mata. Are you hearing me? Man owuri mi na eche obibia Jesus. Enwere jiri mara ge de ka nwonye nwa Chineke. Jesus si na owuri na obu ge eziokwu na ya ga eme gini ya ga agwo no. Maka na o nwere ihe ọ na-abịa ọzọ ime. Odela ka anyị celebrate taa Christmas, we celebrate the birth of Christ, right? Aya aga-amụ ya ọzọ. Mana ọzọ ọ ga-abịa dịka nwa amụrụ amụ. Ọ ga-abịa dịka eze. Hallelujah! Ile anya n'ebe ha gụrụ n'akwụkwọ Aịzaya ka anyị hụ ihe Jizọs na-abịa ime mgbe ọ ga-abịa otu ọnọdụ ya ga-adị. Please go with me. I just want us to be on the same page. Go with me to Isaiah, where we read our first lesson. We read Isaiah chapter 35. Now, if you look at that passage, this talks about the joy of the redeemed.
Right? These are the prophecies of the prophet Isaiah about the time when we are redeemed from the tribulation, the pain, the persecution, the temptation of this world. Yes, that the desert and the parched land will be glad. The wilderness will rejoice and blossom like the crocus. It will burst into blossom. It will rejoice greatly and shout for joy. And on and on and on. Wilderness. I mean, wilderness wo ebe na-enweghị ihe buru uru nọ na ya. Ọkwa eziokwu. Mana ihe na-asị mgbe ahụ njirimara wilderness awụzikwa ihe ọ ga-ahụ. Onye lere anya na onwe ihe ọma si n'aka ya apụta, a ga-ahụ the glory of God radiating all over you. Of course, the story will change. Is somebody hearing me? You shall find favor in the sight of God because the Redeemer of Israel is around. The second coming. And because of time, I want you on your own to read that passage and see, the things that the Bible talks about. Verse 10, I want to read. It says, but only the redeemed will walk there. And the ransomed of the Lord will do what? Will return. They will enter Zion with singing. Hallelujah. Everlasting joy will crown their heads. Gladness and joy will overtake them. Praise the Lord. And sorrow and sighing will flee away from them. Ọna-abịa n'ebube, ọgbọga abịa n'ebube. Anya dị nsọ ga-ahụ ya mgbe ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị mgbe ọ ga-abịa n'ebube. Mgbe ọ na-abịa n'ebube. Mgbe ọ na-abịa n'ebube. Anya dị nsọ ga-ahụ ya mgbe ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị. Be patient. Do not drift away from the path the Lord has set before you. Do not let your heart be what? Troubled, no matter what it is. Ubọchi taa, ndị mmadụ na-adụ ụdọ chọọchị ka anyị nwee chọọchị ọkwa eziokwu, to the point of ụkọchukwu ụkpọ, even ndị bishọp na-akụ ụkpọ na chọọchị na ọkwa eziokwu. We are seeing it all over the internet. N'ime ihe niile anyị na-adọga, ị na-adọ ihe a n'ụwa, dịkwa sure na ị maara onye ị na-adọrọ ya. Is somebody hearing me? Dịkwa sure na ị maara ihe ị na-eme. Is somebody following? Gị ga n'ụbọchị taa, gị na-ajụ onwe gị naanị ihe anyị na-ahụta dịka ụmụ Chineke wụ ihe ndị ahụ anyị na-ayọ Chineke ka anyị na-ahụbe. Mana ihe ndị nke Chineke mere eme, that you yourself you know you don't merit, but you have received them. Have you given thanks? Are you grateful for those? Ọ ihe na-achọwo nke Chineke na-emebe, ma nke o mere eme ịnọgidesili ike n'ime ya. He is coming, oh. He is coming. And when he comes, the pastors, the bishops, the primates, the church members, the knights, everyone, Anglicans and non-Anglicans, everyone shall stand before the judgment throne. Jesus, see, the judge of all flesh is at the door. And the coming is near. And the guy said, no, go again. Because if it were not so, I would have told you. And he said, when I am done preparing, I will come and I will take you home. Wherever I am, Chukwude, you will be there. Will you be there, people of God? Will you be there? Peter said in his letter, he said, make sure to be found of him spotless and at peace. Make sure to be found of him spotless and at peace. Will you be found spotless when he comes?
Today we have established that he is coming. And when, we do not know. How is he going to come? He is coming like a Messiah, because he's a Messiah. And he is coming to take the saints home. And when he comes, Bible says no osimiri ga-awụpụta ihe olulu elu. Ụfọdụ ga-asị osimiri lekpem no, the sea will no longer swallow anybody. You want to jump and commit suicide, ka ịwụnye na River Jordan na Atlantic Ocean. Atlantic Ocean will say, no, I don't want anymore. Because the Bible says osimiri ga-agbọ ka o mere gịnị ka olulu elu. There is no hiding place. Mgbe ọ ga-abịa, ịma na-asị na elu ga-awa ala ụsa, ala ga-awa ala ụsa, elu ga-awa ala ụsa. Ihe na-eme ga-eme, ihe mgbagwoju anya ga-adị, a ga-enwe ihe ịrịba ama dị iche iche. Mana Baịbụl si naanị ndị mere ka uwe ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ, ọ bụ ndị ga-eketa oke n'ala eze onye Chineke. Agwala m unu, ọ bụrụ na ịnụ opi ike ka ọ dara, gị hụ ka a na-aga, ezinne ele ebe ị nọ, ịbịaga lekwe signboard nga, lekwe ebe edere ndị Osensi Igbo Anglican Church, nwanne adakwala ara eluigwe ọhụụ. Are you hearing me? Because on that day, it's not about the church. It's about them that made their garments white in the blood of the Lamb. Hallelujah. We need to understand that. And though Diana no na-abịa, ohere Chineke nyere gị ugbu a, dịka anyị dị ndụ n'ala ndị dị ndụ, wee ji ohere Chineke nyere gị tinye ya n'ọlụ, lụpụta ihe na-enye Chineke gịnị otuto. And ya na-asị gị, do not worry. There shall be joy. Weeping may last for a night, but joy cometh in the morning. There shall be joy. Okwu ịma n'ụwa, onye hụrụ n'anya ga-agharịpụ gị. Are you hearing me? You know, it's so difficult for me to believe. Now a couple will come before the altar and exchange vow. With my body, I honor you. All I have, I give to you. Within the love of God, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Over a couple of a wedding recently. So, notice here now the bridal trend. All the senior babes, you know. And I say, kiss the bride, kiss the bride. I was wondering what is so special about you may kiss the bride. You know, trust me now, I just pretended like I wasn't noticing what they were saying. So, because good Anglicans, I am the order. And I am at the time, phone, because we want those ones that excite us. But for me, as we are doing that wedding, I am paying attention to the words. As they exchange those vows, you look at the words. And I encourage every one of us, when you go to wedding services like that, pay attention to such things. When you come to church, pay attention to what is more important. I delayed it. It was towards the end when we were about to call the hymn for recession. I now said, of course, they gave permission during their counseling that they want to do it, right? I said, you may now do what? Kiss the bride. Now, with so much passion and love, and one day you will hear that the husband, he shot the woman, he killed the wife, or the wife did this, or he did that. Before you know it, marriage that started such on a lovely platform with flimsy excuses, the whole thing will just do what? Scatter. So the arm of flesh can fail you. But we have a God who has never failed, who will not fail, and who will never fail. Hallelujah. I know no taa mmadụ ga-amụta nwa ya eshi ike ya eji mma ya gaa chaja ma ọgwụ ego. Ọ bụ ụwa anyị nọ n'ime ya taa. Anyị nọ n'ụwa taa, nne mụrụ nwa ga-amụta nwa ya bilite because ọ chọrọ ibilọngụ ya eji nne ya gaa mee gịnị gwa ọgwụ ego, ma ọ ji nna ya mee gịnị gwa ọgwụ ego.
People cannot look at you and embrace you with so much laughter, with so much joy in their faces, and that is what their heart shows. No! Our faces show differently, and what we have in our heart is different from what we express. That is the world we live in. But Jesus said, do not let your heart be what? Troubled. Be consistent. Be intentional in all you do, because I am coming again. Hallelujah. Gị bịa na chọọchị ụmụ Chineke, otu ugbo anyị ma mgbe anyị tara ahụhụ, mgbe ndị chọọchị a na-aga court onye ọbụla, there was one day mmiri zoge. Members of this congregation ji umbrella ha aga court, struggling to have a family for themselves. You can imagine this church, God forbid, one day, in a lazy night Chrissy, Nelede Rodrick, yes, sit down, sit down, sit down and listen to me. That will not be your portion in Jesus' name. Amen. Uncle, I'm just making an example, though. Yeah, Bro Chris. Hallelujah. Because this actually happened to a church in New Jersey. The church that bought a building for $1.something million. Today they are debt-free. They are debt-free. That church is paid off with all other investments they have. But today some people can be on this side and these other ones can be on this side. Imagine that. But we come to communion and we say, he took the cup and he gave to them. And he said, take this as often as you drink it in remembrance of me. I get later my gemela ke nebu na tre. Because somebody jo to cup or depa hoto. Are you hearing me? Because somebody each time again na Christiana gango to cup. Come again happy that Friday class. Ke areda communion. Igbo Anglican non go. What is your way? So I will carry the thing. Ouru kochuku goziri ye like ye get ya na bagela. In fact, you will enter mronga giti ye non. Oh yes. Hallelujah. Amen. Jesus nabioso. Are you ready for his coming? Ihe changeela. I know egwu taa. Imakwa ma egwu akụkọ we egwu church ma we egwu ụwa. Egwu church ị ga na-anụ Jesus n'ime ya, but the sound will sound that willow. Give us to sound also taa. Even from the pulpit, Imam Onya on the preach the word of God, on the preach Okwu. Ministers of the gospel have failed to do proper biblical exegesis. Now they take their own opinion and they force it into the Bible because they want you to bring the money. Money is now ruling the world. Fame and power, quest for power, has taken away the gospel from us. And Jesus, through the epistle we read today from the letter of James, he said, be patient. Do not drift away. Do not go contrary to what I said, because the coming of the judge of all flesh is near. Mayana agwaye na akwụkwọ Isaiah, si onye na-akwa akwa ghara a ga-ehicha gị anya mmiri. Onye ngwọrọ ga-awụli n'ọṅụ. Onye isi ga-ahụ ụzọ. Onye ihe na-esiri ike ga-enwe nnwere onwe. Onye nọ n'ụrịa, onye nọ na hospital, ọ ga-awụli na nnwere onwe. A ga-enwe ihe ịrịba ama dị iche iche. Ọ sị na ọṅụ ga-ejupụta n'ime ndị ya. Ọbụna da anyị niile ga-aṅụrị ọhụụ. Ihe ọbụla ị na-ahụta taa, ọ sị dịka a farmer, be patient. Be patient, for I am coming. The judge of all flesh is coming, and joy is coming your way. Do not give up. Do not be discouraged, for if it were not so, I would have told you. Shall we rise to pray? Jigide onye nwe Jesus, jigide, jigide mo, jigide onye nwe Jesus, jigide, jigide mo, ọsọ
achọrọ m ka isi ya nye m ike gbara ebusi ketele ya wikada ya basi mkpara ya Jehovah mazuru ihe na-aga through. The pain in your heart, he knows. Your inability to do what you wish to do, he knows. And achọrọ m ichetara anyị na akụ niile nke ụwa otu ụbọchị ga-awụ ihe efu. Ọ sị na ya ga-enyeghachi onye ọbụla dịka ụgwọ ọrụ ya siri dị. Jizọs maara na ụwa ga-adị otu a. Ya mere o ji gwa ndị na-eso ụzọ ya dịka ọ na-agwa mụ na gị taa, do not let your heart be troubled. In ebe a n'ụbọchị taa, yes, you are a believer, you are a Christian. Mana at this point, you are neither here nor there. Ihe shieli ike so much that you are barely meeting your demands. Ụfọdụ wu ka iji aka metụrụ onwe anyị. Ịrụ overtime ọ ga-ezu. Gị ịrụ ọrụ atọ ọ ga-ezu. Gị gba likalika ọ ga-ezu. A na-aga, a na-ala, a na-aga, a na-ala, ebe a na-aga mmadụ ama ahụ. Ọ na-ezu. Ị pụrụ ịtụkwasị Chineke obi taa. Ọ sị gaa gwa John na onye isi na-ahụ ụzọ. Onye ngwọrọ na-aga ije. Onye nwụrụ anwụ na-ebili. Ebe olileanya na-adịghị na olileanya na-adị ebe ahụ. He knows even your excuse. Ụkọchukwu ị ga-aghọta. The pain is just me, a widow. Yes, the Lord knows. It's just me, a widower, struggling to raise these children. Bro, yes, the Lord knows. It's just people don't even believe me. They don't see me good enough to be part of them. Yes, the Lord knows. But the word God is saying to you now is that I am away, my son, my daughter. Amara m ihe na-eme n'ụwa taa. But do not let your heart be troubled. In another passage, he said, for I have overcome the world. I am coming, oh. If it were not so, I would have told you. And the Bible says you are inexcusable, O human. There is a purpose for which God has allowed you to be here. Can you ask God by his Spirit to be purpose-driven as an individual, to be a purpose-driven church, that you will not just end up doing church without the God of the church in it. It will not just be better without the L of the better. The God of the church should be seen in his church and in our lives. And there should be evidence that you are a partaker of this saving grace. Pray that God will show you mercy. We will take that song again and I will pray. Jigide onye Jesus jigide. Sing it if you mean it. Jigide onye Jesus jigide. Daddy jigide mo osadi n'ụzọ m. Just lift your hands unto heaven and take it again. Emesịa ka anya gị na-achịli aka gị elu n'ebe a mkpagbu gị nwere ike wụrụ na ị chọrọ ọgwụgwọ nsọ Chineke.
Ike Chineke ga-enye gị nwere ike wuru inye gị udo nke mkpụrụ obi. Are you here in this sanctuary this morning? Something is bothering you, something is worrying you so much that you can't even kneel down to pray and concentrate. While you are driving, you are present in the car but absent-minded. Are you here? I want to tell you that there is nothing this God cannot do. Jehovah na-enye mmadụ ike even right now. Even right now. You know, today is not about the church. It's not about who is sitting by your side. It's about what God alone can do and what He is doing in your life. As you lift those hands unto heaven and sing those songs, you are inviting the Prince of Peace, that searches the heart of every man. He said the earth is His and the fullness thereof. Whatever He says He will do, that He will surely do. He's not a man that should lie, nor the son of man that needs repentance. Whatever He says He will do, that He will surely do. He said, go and tell him that the blind can see, that the dead is raised from the dead. Oh, God is making a way where there seems to be no way. The Lord will wipe away every tear from your eyes. That is why He is called Jehovah. As you lift those hands, you are singing and you are saying, Iwegi kenewegi, that by His sufficient grace, you will not fall by the wayside. Jigide, only one Jesus, Jigide. Sing it if you mean it. Jigide, only one Jesus, Jigide. The last time, as you lift those hands unto heaven, as a servant of the Most High, I declare and decree that it shall be unto you according to the desires of your heart. The declarations this day over your life and your family, the Lord, the God of heaven, shall honor. We rebuke the devourer on your behalf. I rebuke every voice speaking from your foundation, contrary to what God is saying today in your life. I rebuke them in the name of the Lord. The Lord shall silence every voice of sickness, pain, sorrow, anger, unforgiveness, backbiting, pain, and bitterness in your life. I rebuke them in the name of Jesus. Let Jesus be lifted, that God may build His church, and the church of God shall march on, and the gates of hell shall not prevail. I decree this over your life. Let it be unto you according to the desires of your heart, in accordance with His will. This declaration this day shall be irreversible and irrevocable. On the day of His coming, none of us shall be found wanting. In the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit, and the blessed of the Lord shall say, Amen. Christ is our peace, and He has reconciled us with Himself, with His peace. The peace of the Lord be always with you. Let us offer one another a sign of peace.
seated. We are now inviting the senior warden. I'll just take announcement. Good afternoon, everyone. Good afternoon. My money. You're all very welcome. Those of you here in person and those who are joining us virtually, do you have any visitors here with us today? Anybody here for the first time? Maybe for a long time you haven't been here. Please stand. Introduce yourselves to us, please. Tell us your name, maybe how you came to be here. My name is Okwu. Mr. Ike Amadi. Wonderful. Now, sister. Happiness, yes. Wonderful. Anybody else? You are very welcome, and as we normally welcome our visitors, we'll sing our usual song, welcome you here with us. We're very happy to have you all here with us. May you really be blessed. May you really be blessed. Greet them, thank you, greet them. Come and seated. And we are here, of course, every Sunday at 10:30. So a few reminders. The women of the ASIAC women will be visiting Mrs. Nwokolo today after service. Just a reminder for you all. Also, as we previously announced, the Sunday school will be having a children's party next Sunday, which is the 18th of December. Again, we ask parents to dress their children in either red or green outfits, if possible, and to invite other children, cousins, and other children that you may know, normally attend our church. And please don't forget about the Mothers Union Toys for Tots drive. I think some people have already started bringing. There's a bin right in the hallway, so please let's fill those bins. For children who may be more in need of those things, underprivileged and so on and so forth. And if you happen to know of anyone, please let Sister Okoro or Grace or any of the women leaders, let them know, and they can make sure to contact that person so that they know to come when they give away those toys, which is also being done next week on Sunday. There will be a rehearsal of the children after service. They're giving us a Christmas play on Christmas Day. So they have rehearsal after service today, immediately following service. Those pledge forms, yes, pledge forms. Again, this is pledge season. If you haven't already pledged for 2023, you can do so online, or if you want the paper version, the ushers have them. So please make sure to grab one from the ushers. One announcement about pledges being mailed in. As you know, we had an incident with our mailbox
I guess about a month ago. So we have obtained a post office box, a P.O. box, just for mailing in pledges. If you happen to be one of those who mail in your pledges, the P.O. box will be put out, but it's a long, address. But anyways, All Saints Igbo Anglican Church, P.O. Box 1685, Hyattsville, Maryland 20785. It will be posted on the WhatsApp forum. It will also be updated on our literature. So please look out for that. We want to make sure that we're able to receive what you send without any issues while we sort out the issue with our actual mailbox. So again, look out for that P.O. box for those who mail in your pledges. All praise be to God. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 83 of our three hymn number 83. Thank
Let us turn to page 24. Page 24. Page 24, prayer number 17. Madnine Kaisi. Ọ bụkwa site n'ihe na ka onye nwe anyị nọnyere unu, bulite n'obi unu, ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi. N'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele na otuto mgbe niile na ebe niile, nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, i sitere n'aka ya kee ihe niile na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'ọrụ nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka ọ bụrụ anyị gị, ka ọ bụrụ gị ndị na ihe onwunwe. Ya mere na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha ukwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nara otuto anyị nna nke eluigwe site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso iji ụkwụ ya na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha ndị a na mmanya ndị a bụrụ anyị arụ n'ọbara ya ezie, onye na-arụ achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, o wee nyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị: naranụ, rikwanụ, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risiri nri anyasị, ọ narakwa iko n'otu aka ahụ, sị:
unu niile ṅụọnụ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsi n'ihi unu n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere anyị na-ekwusa ihe omimi nke dị n'okwukwe. Page 26. Ya mere, nna nke eluigwe, anyị na-echeta aja o jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigo n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a n'iko nke a na-eme emume otu aja ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele na otuto anyị nke a, mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị. Amen. Kụnye n'ime anyị mmụọ ịhụnanya gị. Amen. Jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Site na ya na nnọnye ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile Page 29. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala mmadụ niile na page 30. Ile na tebụl nke gị onye nwanyị onye ebere, dịka anyị tụkwasịrị obi ezi omume nwanyị, anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere nke gị, anyị ezikwasị tụnyere dịka anyị na-ederedu ijikọ onwe anyị ịbịa nara arụ n'ụbara nke Kraịst, nke na-enye ndụ, nke na-enye udo nke mkpụrụ obi, nke na-enye nnwere onwe, nke na-agwọ ọrịa niile dị iche iche, dịka anyị na-echeta àjà nke ọ chụrụ n'obe, ka anyị bịa n'owuwe anya na nnwere onwe ga-abụ oke anyị. Onye na-achọ mmetụ aka Chineke ga-anara ya, onye na-achọ ọgwụgwọ nsọ ga-anara ya, onye na-achọ nnwere onwe ga-anara ya. Nararie, ọ bụ nri ọma. Nararie, ọ bụ nri ọma. Ọ bụ Chineke nke nararie. Nararie, ọ bụ n'ife. Nara nha, ọ bụ n'ife. Arụ Chineke nke nararie.
Ya mere ụmụ Chineke ndị ihe ya dị ezi mma, were n'okwukwe bịaruo nso, nọrọ n'arụ nke Jizọs ka o nyere n'ihi unu, ọbara ya nke ọ wụsasịrị n'ihi unu. Werenụ ya mere nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Abu 122, hymn number 122.
120, hymn 120. God bless, preserve, and keep you. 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 dịka onye nzọpụta anyị kụziri anyị etu a ka anyị na-ekpesi page 32 mmadụ niile.
page 33, mmadụ niile ka isi Chineke nke pụrụ ihe niile, anyị site n'aka ya, anyị na-eche n'ihu gị mkpụrụ obi anyị na arụ anyị ka ọ bụrụ aja dị ndụ na chọrọ gị, dịkwa ike nke gị, ịdị ndụ n'elu ọrụ gị n'otu haleluya. Onye Chineke dịrị mma kọrọ ya aka. Haleluya. Dịka anyị na-ekele anyị, o nwere ụmụaka abụọ anyị kwesịrị ikpere ekpere taa. Biko ha gbagote, anyị ga-ekpere ha ekpere. Biko unu nagide anyị, we almost there. Amen. Ama mma anyị ga-ayọ otu ayọyọ ọzọ. Egwu ahụ anyị na-agba at the end, anyị ga-agba ya taa. Amen. All right, we'll see how it goes. So, ka ikpe ụmụaka ahụ ekpere, then anyị gbachaa dị egwu ọkwa anyị mee benediction, ọkwa ya? So onye na-ala taa jiri obi ọma na ịhụnanya mee gịnị laa. Just be positive. Go back home, eat your Sunday rice, take a nap, and be refreshed. Amen. Thank you for being patient. God bless you. The kids. Ibu Chukwu onye dị mma. Oh, you have a hymn? Go ahead. Ibu Chukwu onye dị ike, Ibu Alpha na Omega mo, Omega mo, onye ikpeazụ. Ọgwụgwụ ya ka ndị na-asị, Ibu ebube ibe na ibe ibu Alfa na Omega, Chimama onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ ya ka ndị kasị ịfụ Chukwu. Oya listen. Onye mgbọrọ jeri onye isi wee bụrụ ụzọ, ndị nọ n'ọrịa otu usoro. Ụmụ ndị na-enweghị nne, ụmụ ndị na-enweghị nna, iwe bụrụ nne na nna anyị ha. Ide ebube esomabụ Afana Omega, Chikatija onye ikpeazụ, mmalite ọgwụgwụ ya ka ndị na-asị n'ime Igbo. Hallelujah. Let's pray for them. Chidum na Chinemerem. Ka anyị setịpụ aka ebe ụmụaka nọ, gọzie ha n'aha nke Chineke. Dịka ha na-celebrate their birthday, ka anyị gọzie ha n'aha Chineke. Because I want to invite the Roderick as well. His birthday was on Friday. Yeah, we want to pray for him as well. Uncle, you will not escape this one. Please come. Well, Mom is already here. So, Ozuele, Chokononga. So, I get better. Ime onye na-akọ n'ubi Chineke ga-akọ n'ubi. Unu na-ahụ this man, he get now maybe 25, 5-ish, God bless you, sir. All right, let's stretch forth our hands towards them. De Roderick, Chinemerem, Chidum, Chinemerem, and De Roderick. Let's spread our hands towards them. Bless them in the name of the Lord. Kaisi Chineke onye nyere ha ndụ a, ọ ga-enyekwasị ha ndụ n'elu ndụ. Amara Chineke ga-abara ha ụba. Ha ga-esi n'ike baa n'ike. Ha ga-esi n'amara baa n'amara.
aka Chineke ga-adị n'ahụ ha. Aka Chineke ga-adị n'ahụ ha. Jehova ga-eju ahụike chọọ ha mma. Chineke ga-enye ha ọṅụ nke na-esi n'ime na-ewupụta. Ọkụ Chineke ga na-ehu site n'ime ha. Gọzie ha n'aha Jizọs. Anyị ekpe n'aha Jizọs. Ezi Chineke, anyị maara na ihe etinyere gị n'aka adịghị agba mpe. Anyị na-ewere ụmụ gị ndị a na-etinye gị n'aka. Anyị na-asị gị bụ Chineke chebe, dube ma chekwaa ha. Kwee ka amara gị na-abara ha ụba. Ha ga-abụ ụmụaka nke ga-eto n'ịtụ egwu gị. Ha ga-abụ ụmụaka nke ga-eto n'ụzọ gị. Anyanwụ agaghị etigbu ha n'ehihie. Ọnwa agaghị etigbu ha n'abalị. Amara gị ga-abara ha ụba. Ngọzi gị ga-apụta ihe n'ime ndụ ha. Ha agaghị abụ ụmụ ga-ewetara nne na nna ihere. Ha ma ha ga-eweta ọṅụ. Ha ga-eweta udo. Ha ga-eweta mmeghe ụzọ. Site n'ime ha Chineke, ezinụlọ a ga-ahụ ịdị mma gị. Anyị na-agọzi ha n'aha gị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị na-asịkwa ezinụlọ ha Chineke na ị ga-eme ha mma. Gọzie ha, chebe, dube ma chekwaa ha n'aha Jizọs. Amen. Anyị na-ewerekwa oru gị nwoke dị Rodrik na-etinye n'aka gị. Chineke, nwoke a o jerele gị ozi, ọ ga-agakwa n'iru ijere gị ozi. Anyị na-asị Chineke, ọṅụ nke itinyere ya n'ime ọ gaghị enwe nkwụsị. Amara gị ga-abara ya ụba. Ọ ga-esi n'ike baa n'ike. Ọ ga-esi n'ume baa n'ime. Aka gị dị ike ga-echekwa ya. Go forth, nwa nke Chineke. Atụla egwu n'ihi na Chineke nọnyere gị. Elela anya gburugburu n'ụjọ n'ihi na ọ ga-eji aka nri nke ezi omume ya kwagide gị. Ị ga-abụ onye na-emeri emeri. Chineke ga-emezuru gị ọchịchọ niile nke obi gị. Amara ya ga-abara gị ụba n'aha Jizọs. Dịka anyị na-ekpe n'isi gị, anyị na-ekpe n'iru nwunye gị na n'ezinụlọ gị. Ka onye nwe anyị gozie unu. Ka onye nwe anyị merụọ unu amara. Ka onye nwe anyị nye unu ahụike. Ka onye nwe anyị kwara unu ụzọ ebe ụzọ na-adịghị. N'ihi unu, ụmụ unu ga-ahụ aka ebere Chineke n'aha Jizọs. Lee mmadụ niile Chineke ndị so bịa n'ebe a Chineke. Anyị na-asị na ngọzi ị ga-agọzi ha niile. Amara gị ga-aga n'iru ịbara ndị gị ụba. Ọbụnadị mgbe oge ke ha ga-eru Chineke, ha ga-ahụ ihe ha ga-eji sị na ịdị mma. Go forth in this assurance. For in the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit. And the blessed of the Lord shall say, Amen. Hallelujah. Happy birthday. Sister Joy, onweghị any particular one. Bịanyenụ Chineke ekele. Bịanyenụ Chineke otuto. O bịanyenụ Chineke ezi ekele. N'ihi na o meghewo anyị ụzọ anyị na-acha. Hallelujah.
Okele
are blessed to be here today. Hallelujah. Let us pray. Unto the Lord be the glory, great things he has done. Unto the Lord be the glory, great things he has done. Oh, great things he has done. Greater things he will do. Unto the Lord be the glory, great things he has done. Onye ọma dị mma na-eme mma, anyị ji ekele bịa n'iru gị. Gị onye wetara anyị na ngwụcha nke ofufe nro a n'ụbọchị taa. Anyị na-ekele gị n'ihi ọṅụ nke ị tinyere n'etiti anyị. Anyị na-ekele gị n'ihi ịhụnanya nke ị mere ka ọ na-amụba n'etiti anyị. Anyị na-ekele gị n'ebe ọ pụrụ iche na ị mere ka anyị ghọta eziokwu nke dị n'ime ịmara gị. Anyị kele gị na inyekwara anyị ohere ịbụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ, ọbụna dị ịnara okwu gị ma kwenye n'ime ya n'ụbọchị taa. Anyị na-arịọkwa ike na amara, ọbụna dị na anyị ga-aga n'ihu ịbụ ndị na-emeri emeri dị ka anyị na-ekwegidesi ike n'ime gị. Mgbe anyị na-apụ Chineke, anyị anaghị apụ n'iru gị. Anyị na-ayọ amara gị, anyị na-ayọ nnọnye gị. Gaa n'iru ịnọnyere anyị, gaa n'iru ikwe ka ihe nke ịmụnyere n'ime anyị n'ụbọchị taa ka ọ na-emuke emuke. Ekwele ka ike ọchịchịrị ọbụla megide ọkụ nke ịmụnyere n'ime anyị n'ụbọchị taa. Anyị ga-aga n'iru ịbụ ngọzi nye mmadụ niile n'ebe niile anyị hụtụrụ onwe anyị. Duru anyị n'ebe anyị dị iche iche n'udo, ka amara gị gaa n'ihu ịbara anyị ụba. Mmadụ niile ndị jikwara ngwa ọrụ n'ụbọchị taa, anyị na-asị ka ị gọzie ha. Otu anyị si mete Chineke nara ekele, ma otu anyị esighị mete, anyị na-ayọ mgbaghara gị, ma anyị na-asị na ị ga-aga n'iru ịnọnyere anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ya mere ụmụ Chineke ndị Chineke hụrụ n'anya, sini n'ebe nsọ nke ala n'udo, unu enyeghachila onye ọbụla ihe ọjọọ n'ọnọdụ ihe ọjọọ. Were na iru ọma chee mmadụ niile, na-ahụ unu mmadụ ibe unu n'anya dịka onwe unu. Gaanụ n'iru ịbụ ezi onye oru na onye ama nke Kraịst, na amara na udo nke Chineke nke karịrị nghọta na ọmụma na echiche uche nke mmadụ, Nna, Ọkpara na Mmụọ Nsọ, ka o biri ebiri n'etiti unu ma dịnyekwara unu ugbu a na mgbe niile. Amen. Processional Hymn. I get with ofe nranyị to na njedebe site n'ịbụ abụ 306, hymn number 306.
verse 5. Peace to love and serve the Lord in the name of Christ. Amen. Biko Nwachukwu family nwere snacks. Biko agbasa, grab something before you leave. Thank you. God bless you, sir. Thank you.
is Jesus? Hallelujah. What manner of man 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 is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He walked upon the sea. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He rose even the dead. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made sinners repent. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave us peace of mind. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He says that peace that's free. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. Hallelujah, hallelujah, amen. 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 Hallelujah, hallelujah. There is no name so sweet. There is no name so sweet like Jesus' name. like Jesus' name. The Son of God, The Son of God, who died on the cross. who died on the cross. There is no name so sweet. There is no name so sweet like Jesus' name. like Jesus' name. The Son of God, The Son of God, who died on the cross. who
King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Believe it now.
sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. Idol worship in the modern ways today. Dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you deny and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing
Jesus. It is a great thing to serve Jesus, walking in the light of God. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, walking in the light. Oh, walk, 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 walking in the light, walking in the light of God. Oh, walk, brother, walking in the light, sister, walking in the light, everybody walking in the light. Oh, walk, walk, pastors walking in the light. That day, oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. A day came when I gave my life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. He's pleading. Receive him. Oh, that day. I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins
woman, boy, girl, to meet Jesus on that day when he will come. Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Ready? Already? A better day is coming soon. You ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of praise. Are you ready? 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 A better day is drawing. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. This is the day of praise. This is the May the grace of Christ our Savior and the Father's boundless love with the Holy Spirit favor rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, And possessing sweet communion, joy which earth cannot afford. May the grace of Christ our Savior and our Father's boundless love with thy Holy Spirit favor rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, And possessing sweet communion, joy which earth cannot afford. may we abide in union with each other and the love, and possess in sweet communion joy which earth cannot afford. Then may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. In Jesus' name, amen. May the grace of Christ our Savior and the Father's boundless love with thy Holy Spirit favor rest upon us from above. Thus may we abide
for you. He was hung on the cross just for your sins and mine. Brothers and sisters, how can you escape if you neglect such a great salvation of Jesus Christ? Why not receive Jesus Christ that you might be free from the bondage of sin? Receive him that you might be free. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for you. Jesus went for you. Savior went for you. All the
man is Jesus? Hallelujah. What manner of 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 man is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
is no name so sweet. There is no name so sweet. Like Jesus' name. Like Jesus' name. The Son of God. The Son of God. Who died on the cross. Who died on the cross. There is no name I know. There is no name I know. Like Jesus' name. Like Jesus' name. The Son of God. The Son of God. Who died on the cross. Who died on the cross. Hallelujah. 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 Amen. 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 Who rose from the dead? Who rose from the dead? Who went to heaven? Who rose to heaven? Who will be coming Oh, again? who will be coming again? To take us. Oh, to take us home. King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings.